Ọhaneze ndị Igbo ekenekwa m nna ihe na-emekwa nụ biko nụ na maka na Igwe Credo bịa je Zion ọjọọ nọ ngọ kpala. I'm making this video now. Igwe Credo nọ ngọ kpala ebe Zion Ministry Crusade nọ. Everybody knows Igwe Credo because he was once a secretary to ndị omenala ndị ụmụ ndị dibịa na Eastern dibias na Igbo. He was once their secretary ihe na nke a na-akpọ ode akwụkwọ. So he knows all their crook and corners gịnị na-ese because he saw a propaganda against Zion. O ji wesi na no nwekwana ihe ndị anụ ngame. And people are trying to they have a group where abapata ha kpa nkata kwuo ihe ha eme, and they will use their Southeast content creators group that has so many bloggers inside the WhatsApp group to push their narrative, including that I know here have a very dark man and maybe sell business in Ndigbo on that their WhatsApp platform. So we quickly for that thing he now left. So just to cut the long story short, he started paying attention as a young ministry, started paying attention. Now he went to this 100 days end of the day program and he made a video yesterday tackling that dibia. And he said so many things, including Nkokun like a loss in all one of these dibia. No, Anambra State to corner where now Macanina. By now, Kaibe go tiger base. You would do gacha. Kobiakowa. At least he should come and you should have come and explain better. Because that's the thing. You should have come and explain better. But that's by the way. So when these things in him, he made so many videos. He spoke good things about Zion ministry, and including the fake melody Libyan as on her. Because even him as a traditionalist, he knows that another guy will fake. So the Gino can de Omena Budia Bunia Sini Igwe Credo in a gogo. Don't know joke, where do you belong? Now he came out to debunk their news, so he challenged each and every one of them. Osile, and I quote, that in an obono no good dibia, since we be the Mewele secretary, since we be the Buembem, since he do Malias unwangre, since he do Malias onyo menana, Kajado menana, because na Igwe Credo bonyo mena manoje jeme unwe baptism na church. Emalunwe baptism na church. So see Owese Hana, he challenged all of them that onwe dibia no na ani Igbo none anywhere around this country that has said that Igwe Credo abego na nke ebe agwo bia or meli ogu that he should come out and prove it. That he challenged all of them. No bulugo no nwele because onye obula na epota kwuo di ha wholeheartedly nwele ihe kali obi. Because we know a push narrative. This is the narrative and a push. They're trying to silence somebody in a quiz. They will go as far as Guinea to find a way to silence you. So Igwe Credo helped away say they should come out and toward the video that once they did it and which they approve, then he backs off. He will back off automatically. When I just say, what is only here, only more naching the buy it, only here again, me, Mogona ni buy. Nekia Kitaka demolish shops and the buy in a first tag. He demolished shop and the bona first tag. Shops, no notice, nothing. They came there and this to demolish here, including in Kana Alu again. Including in Kana Alu. Guinea, am I happy to demolish a shop on Hanu? I am so sad because go ahead and those shops. Go ahead and Emia. It may be chair also but on the man at was a good up see everything, maybe share. Man, I want thing again, I will keep asking ourselves. For how long will here Maya Mali and for how long can they buy Yakusio this sorting and bribing in order to belong? Because at the end of the day, the government it is sort out will eventually come. How about he demolish those places? Let us learn to do the right thing. Yes, indeed, when they development, they develop but to the detriment of what? At the end of the day, the detriment of what?
ịchọkọdo ime ihe mustans were ike na-eje na master plan chike ihe anụ nwere ebe onwe ka ihe isi affect tomorrow, and most especially gbaalụ anything that has to do with akụkụ mmiri gbaalụ ya ọsọ, ihu main road gbaalụ ya ọsọ, gbaalụ those places also. These are the major things abụọ ya bụ in afọ like this ịgbaalụ ya ọsọ. Ha for how long? Ebe ha na every mba month onye ọbụla nọ na Lagos a na imago na akụghọzili mma na ebe ha na Lagos mba month a ndị Igbo na-pay dearly to it. I na-pay dearly to it. Then all of a sudden December ihe lukwa iya ha anụ ego moto, iya ha anụ ego moto. Wow. So na this video ka ọ dịkwa na mgbe ọzọ ndị bye. Maka ndị ala niile na comment on my post online, enwere ofe ihe ngwala unu. Ọ bụrụ na o nwee dibịa nọ n'ala Igbo ma ọ na Yoruba ma ọ na Hausa, ya pụta weta evidence na ọnyanwa na-agwọrọ m nwa Igwe Credo ọgwụ. Arapụrụ m unu social media gba ọsọ. Ị na-agwọrọ m ọgwụ, ị nwere ọgwụ, pụta bịa gosi. Ị na-agwọrọ m ọgwụ, ị nwere ọgwụ. Ị aka nwanri ji ọfọ nwa ọgwụ ma asịsị kwuwe. Ị aka mụma mkpọrọgwụ na mkpa akwụkwọ. Ị aka mụma mkpọrọgwụ na mkpa akwụkwọ. Ọ bụrụkwa na mbịa be malụ mbem as an entertainer na mbịa be perform ma na mbịa be na ị na-eri ji ma na ị na-agbapụ ụlọ ma na ị na-agba nkwụ ma I'm talking about na mbata na-akwụ ọra bie na-agwọlụ m ọgwụ, na-agwọlụ m ara agba aka, na-agwọlụ m oke ite, na-agwọlụ m udu akọ mmiri ma ọ na-agwọlụ m ibobo ma awele. Pụta na social media kwuo onye. I will leave this social media for you people. Ana m eme camouflage. I'm an entertainer. I do entertainment for a living. As a graduate, certificate mo di all adro. I'm into entertainment. Ikpo m ọlụ be ya bịa m perform ọlụ m na ichi ịgwọ ọgwụ je gwọwala onwe gị ọgwụ. Onye iwe na-adịle mma anara ejebe dibịa. Onye alụ na-eme na ejebe dibịa jeje jụọ ese chọrọ iwe anyị alụlị. Mana o nwere iwe na-eme m na adị m ka onye iwe na-eme, adị m ka onye agụụ na-egbu. O nwenure dibịa nọ n'ala Igbo kpọnugo m ọrụ kwụọ m 1 naira. Onye ka m ji gbalụ ndị dibịa ọsọ. Ha ya na-aghọrọ ise na a na-eme ọdịnala ihe ọdịnala ebe perform chi gbala aka. Mana akwụkwọ nsọ gwa m sị m na the gift of a man make it way for him. Mana yara ala ike ka ịkwụọ m ụgwọ, let me come and perform ebe ị na-eme ihe. Mana m bịakwa de mfu ndị ọzọ na-eme ihe ụka na-agụ egwu ụka ịkwụrụ ụgwọ ha abịa to come and stay idle. Maka na vayara abịa n'ebe agụ egwu ụka mana ịkwụrụ ụgwọ ụfọdụ ịgbalụwa flight la abịa n'ọrụ. Ma mụ nwa wụzi onye na-eme na anyị na-eme ọdịnala ịkwụrọ m ụgwọ. Ị na-ene anya ndị abụ gospel singers abụ ndị abụ na-eme iwe ụka na-anọ n'iru oche n'ụlọ ụka. Ha bịacha be dibịa nọlụcha n'ime pala na-akpọrọwa mowet champagne ha na-aṅụ. Ha ṅụcha ha aba moto bazolo ezolo na gị nwa wụzi onye na-eme na ị na-eme ọdịnala ịbịa ịpefọm cha yara akwụ ụgwọ, ayara akpọrọ ya champagne na mowet ewee ya ọkwali ndị otu anyị ọ bịara iyi ego.